ka onye ahụ na nnu kelu the issue na-ekwu ife a. The issue na-ekwu ife ahụ about this so-called ịtụ alụsị n'ala Igbo. This so-called ịtụ alụsị n'ala Igbo. Yeah, Darlington, Merry Christmas. Adi Barize, compliment of the season. Because all na enjoy all these broadcasts. Matomaka na share button. All enjoy all these broadcasts. Matomaka na share button. Share this video. Click on like and love. May you look at this program. If on Facebook na NCIA. Facebook na NCIA hello. Violence queen. Government they fail to go with that. All because na government they fail to go with that battle. Some kind of omume mmadụ na-eme n'obodo a ji wee na stand. Ọwụ nọ n'obodo iwu na-alụ ọrụ. Ọwụ nọ n'obodo iwu na-alụ ọrụ. Mana achọrọ m ka m jụọ ndị mmadụ. Ọwụ na-asịrị na-eji ọfọ na-eji ogu were eje n'ihu alụsị. A na-eji ọfọ na-eji ogu were eje n'ihu alụsị. Wee jụọ gị ajụjụ. I am talking now based on that video put out from Okija. That video put out from Okija made by Akona Alatugo. Because Akona Alatugo, when you made that video, njiwe kwuokwu na that video made this morning. Akona Alatugo Serenoji ofo okugo akpo Okija. Mwe jụọ gị sịgụ na ọ bụrụ na alụsị n'ihi eji ọfọ jide ogu wee gaa n'iru alụsị. Number 1. Number 2, na that particular video o mere ọ sịrị na I quote him na ọ bụrụ na this guy ọ na-atụ n'alụsị a wee jee na nke dibịa ọzọ, that dibịa wee feluo ịgwa ya eziokwu wee chọọ ka o meelu ya anything wee feluo ịgwa ya eziokwu na alụsị a ọ tụrụ ya egbuo ma dibịa wee jụọ wee sị ọ bụrụ na ekwuru that he who goes to equity must go with clean hands. Biko na ụmụnne anyị, onye je tụọ onye ọcha wayo, onye tụrụ onye ọcha ekpo onye ọcha mgbada, iwe gwuo onye ọcha wayo, ka ị gwuchara onye ọcha ahụ wayo, condition ịhapụrụ onye ọcha ahụ, you don't care. Ụfọdụ n'ime ha na jump from story building da nwụọ, ụfọdụ n'ime ha na-eje nwụọ something nwụọ, ụfọdụ n'ime ha na-ewelu ndụ ha through various means, ụfọdụ n'ime ha heart attack na-egbu ha. Meaning na number 1 n'iburugodo n'aka ọbara, i wee jezie n'ije zugbo ohi ahụ, zụchasịcha ohi ahụ wee pụta onye Igbo be anyị wee zugharịkwa ohi ahụ. Meaning na ijelu n'afịa jesuta atụrụ, ijere na afọ nnobi for example, je ha a na-eto ụlọ nso daalụ wee jesute eru na afọ nnobi wee buru eru ahụ wee na-epụta n'ama ụkọ wee kwụsịnata dewe eru a ka ịnyụọ mamịrị, mmadụ wee bịa zugara ohi a eru ahụ. As a right thinking somebody, are you even supposed to be looking for that gold as if n'iji ego egwe? I'm asking you. As a right thinking somebody, is supposed to need that yachi eru ahụ achọ, eru izuru ezu, ego ole ka igolu ye? Ị na-asị m na ịta afụfụ lụwa ọrụ lụchasịcha ọrụ, onye ọcha kwụzi ụgwọ, onye isi ojii be anyị adaghị ego ahụ, nyawa ife na-enweghị iwe. Mgbe jụọ ya ajụjụ wee sị, what of onye tara afụfụ? Ịmaghị how many years of sacrifice onye atiri wee make that money ịdọnọ at the comfort of your home, si na kọmputa pịa ya iru ụzọ bugakwara ego ahụ.
Have you bothered to think about the suffering onye are passing through before you generate that money? But you know here, na-eche maka afụfụ ịtalụ at the comfort of your room, wee napụta onye ọcha ego ahụ. Wee jụọ ọwụrụ na alụsị be anyị na ọwụ na ụmụ alụsị a na-afụ ụzọ, ọwụ na ụmụ alụsị a na-aka ha akwụ ọtọ, ọwụ na alụsị nọ n'Ọkịja shrine ka wụ alụsị ahụ ndị Ọkịja na-ekwu ada egbu onye aka ede ọcha. Alụsị ahụ ndị Ọkịja sịrị na oji ọfọ were ogu were aga. And I am calling on Ogajik. Somebody should tag Ogajik to this video. Somebody should tag Okongudibia to this video. Let them come here. Because actually Ogajik bịa saa ma ajụjụ a ka o wee be very clear. Alụsị Ọkịja ọkawụzikwuo alụsị Ọkịja anyị ma ama ka eburu na alụsị ọzọ bupute n'ime ebe ahụ. Ajụjụ ka m na-ajụ, ife nji wee na-ajụ ajụjụ ahụ na alụsị na-eji ọfọ na ogu were aga. Alụsị na-eji ọfọ na ogu were aga. He who goes to equity must go with clean hands. Ahụ ebu aka ọbara, ahụ ebu aka ohi, ahụ ebu ife ọjọọ n'obi, ahụ ebu aka eji ma alụ wee gaa before alụsị. Na wee chụkwa ya ajụjụ wee sị onye ahụ onye sere ụlọ ọnya ji ọfọ alụsị a ma n'ihi na agwọrụ ndị na-atụ akwụkwọ ọgwụ aka gị ọdọ ọcha, ibu aka gị ọdọ ọcha. Are you clean enough to come before alụsị Ọkịja buru ọfọ alụsị ahụ? Ana m ajụ gị ajụjụ na ọ wụrụ na ọfọ wụ ife ahụ ọwụ n'ala Igbo ka ọfọ ka wụ. Because onye na-eji ọfọ obi onye kpatara na ụfọdụ were ọfọ ahụ kpara ike, ọfọ ahụ na-emecha tiwuo ha. Ụfọdụ were ọfọ obi ahụ kpara ike, ndị bi n'obi o wee were ọfọ obi were akpa ike, ọfọ ahụ na-emecha tiwuo onye ahụ. Ajụjụ ka m na-ajụ, ọ wụzikwa alụsị ahụ anyị ma gboo wife ka dụ na alụsị Ọkịja ga-ebupụ na alụsị ahụ buru ọzọ buchie? Ana m ajụ gị ajụjụ, kedu ka onye sịrị na onye ji ọfọ alụsị ma na alụsị ji ọfọ na ogu, onye je tụọ onye ọcha ọlụ wee tụta ego onye ọcha wee gwuo onye ọcha wayo wee gwugakọrọ ya ego? Do you have any right? Let me not use right. Do you have any faith, any integrity to go and stand before alụsị eji ọfọ na ogu aga n'ihu ya je tụọ mmadụ na alụsị for doing the same thing imelu mmadụ ka emelu? Ịchọ ka ije were alụsị wee je chụgharịwa onye ahụ? Ajụjụ ka m na-ajụ. Amanda Chidalụ, thank you very much. I want us to answer this question ka ị wee fụ na a lot of original alụsị do resident n'ala Igbo a ụmụ okolobịa sịrị na ọha awụ aka ji ọfọ eje na bunatacha alụsị ọjọọ ha ji akpa ike buru edo iche n'ala Igbo a were na-ebusi ndị be anyị. By normal anyị wulie na alụsị ewu mmụọ dị afọ alụsị na-afụ beyond what physical eyes can see. I want to sound like it. Ife ndị mmadụ debere alụsị na ife alụsị wụ ewuru nya na alụsị ewu mmụọ. Alụsị na-afụ beyond ife ndị mmadụ na-afụ. So na ọ bụrụ na mbịa na alụsị bịa tụọ mmadụ kịta wee bịa gwa alụsị si ya knowing fully well that na supposed iji ọfọ jide ogu, meaning gụnụ na ife awụ your hard earned money, ego ịgbalụ hit wee zụta n'afịa, ego ịgbalụ hit wee lụta n'ọlụ, na onye a chọrọ ịopres gụ, na onye a chọrọ ịgbagha ọkụka nalụghị ifelu pụwa gị aka gụ nalụghị ifelu, i wee tiri mkpu wee gbakwuje alụsị. Alụsị will first of all, Peter, I greet you. Alụsị will first of all look now say ega ego. Number one, alụsị wee chọpụta na this particular money na ọ bụla ego. Alụsị wee nyokwa wee sị onye aka ya ọdụdụ ọcha enough to stand before me to seek for justice. Ezugo nwa odogwu machara onye eziokwu kpaziri oke na nke ikpeazụ a Chinonye promise
Ajibo etu ahụ nwanne m. Arụsie n'emechasị onye ọ dị clean and worthy enough to stand before me to seek for justice. O wee na-eghe anya, o wee fụ na that justice ebiara isik n'ebe ọ nọ. Na-eto on the hand of justice against you somewhere, because if what that arrow will turn around and come to you. Because if I email as a matter of fact, the product of waya Hebrew mother seeking for justice. I don't understand. It's like these people here say disgrace on Facebook, because I call it disgrace. It's like how you see a disgrace na Igbo. Now, tag ya no gajiki here. Si no gajiki na mo gwariana. Nde nwa dibia ha nwe na Okija continue ide emefe ha na-eme. Okija shrine has survive go agha Christ ngige bu we bia. The next one, that shrine cannot condone it, cannot even survive it. Yes. Jenu we fa nkuru. Sine na musre na Okija shrine has survive go the first shaking Christ ngige chekiri ha. Yes. O nwere ụbọchị ekwuru the thing mmadụ wee sị na Christ ngige na ọ ka na-ata afụfụ Okija shrine invasion a onye gwa na ọ ka na-ata afụfụ. He simply left as governor and went to Abuja as a senator. He left as a senator and went to Abuja as a minister. Ngunwa was the custodian of that shrine Ojebulu. Gunu follow Nandogu since that time Ojiwe Meshefa. Since that time Ojiwe invade Sha Arusi Okija. Ke Ojiwe Rowasie nke Wojobo. Guwesie nke Wayo. Another government ye sheta Arusi ahụ. Ma onye na-efe ya efe. Ma Arusi na onwe onye ahụ ya afọ. Medenu ndị mmadụ ifu na-eme ndị mmadụ. Na mamodu ụdị nkirike ego unu na-achụ. Onye na encourage efukolu n'elu ka onye ji ọfọ. N'elu ka onye siri na oji ọfọ arụsị. Akụ na alata ugo siri na oji ọfọ arụsị. Meghepụrụ ọ na-asị unu enyezina onye ọrụ. Kere ọrụ ị na-asịsị enyezina. Ọrụ ahụ mako. Ka ọrụ ikuruf. Ka ọrụ ikwu foundation. Ka ọ kọntraktị na gọọmenti. Kere ọrụ ị na-asị ndị mmadụ enyezina. Ọrụ ị na-asị ndị mmadụ enyezina ewu. Ejeruwa ọrụ lụcha ọrụ. Enyezi asamanụ ka ọ dọpụta ego. Nya ka ị nọ n'ihu alụsị. Nọrụ before alụsị Israel nọ alụsị standard for justice. Wee nọ n'ihu alụsị ahụ. Were akọ si enyezina mmadụ ọlụ wayo ọlụ ohi. Ị nọrọ ebe ahụ na-agwụrụ ndị mmadụ ọgwụ ka onye ọcha were enye ha ego ka ha were ezu onye ọcha ohi. Isi nna na-ewe aka ji ọfọ. Onye nyere ọfọ ahụ iji? Onye nyere ọfọ ahụ iji? Unu ju na-eje butecha arụsị arụrụ a na dọbacha ya n'ala Igbo a ọ na-akpa ike. Amabụ ndị ife na-eme n'ala Igbo ata nọ ife ụmụ okolobịa because the truth wụ na since dibịa ji wee baa n'aka ụmụ okolobịa ife emebiena. Since ọrụ dibịa ji wee si n'aka ndị okenye wee baa n'aka ụmụ okolobịa ife emebigo. It is no more business as usual. All these ụmụ okolobịa nọ in their early 30s, in their late 30s and in their early 40s. Since ọrụ dibịa ji wee si n'aka ndị agadi nwoke nwere ugwu, ndị agadi nwoke nwere dignity, ndị agadi nwoke conscience ha ka fọtụrụ nwa obere. Because ndị ahụ ọhọ na aha eme compromise aha, mana before compromise aha ọ na-adụ difficult and ha na-ememe effect of that compromise na-achinye ha. Mana ụmụ okolobịa nọkịta ife ha dị interested na ego esikwo na-epụta. Yes, ọ bụrụ ha na ego esi na-epụta no wahala. Ịmakwa ife justice. Ana m ajụ gị ajụjụ. Ịmakwa ife justice. I am asking you. Ịmakwa ife justice na ife you are seeking for justice. Iji aka ekpe
wolu mma mmanwu mmadụ were aka nri na-esiki for justice na-egburu onye nke gị ọha onye iberibe ka ewu ọha onye iberibe ka ewu more so ebe that person nyelu gị aka esiki that justice mana you guilty of that same crime ị na-esiki justice na the next invasion a ga-enwe ebe ndị nwa dibịa nọ n'ala Igbo a ọ ya adụ very brutal because fa na-eme alụ gwa na ha na-ezugokwurie ha na-eme alụ ha ekwukpọ na mmadụ ba ahịa ụfọdụ n'ime ha ahụ criminal syndicate so many of them criminal syndicate ọha na-agwọrọ ndị ohi ọgwụ aka ekpe ka eji gwọrọ onye ohi ọgwụ ka o jee ohi aka nri ka eji wetụ mmadụ na-arụsị aka ekpe ka eji wee gwọrọ mmadụ ọgwụ ka o jekwute wayo aka ekpe ka eji achụ ego onye gburu wayo aka ekpe ka eji wee nye mmadụ ọgwụ ọ eji wee jegbu mmadụ aka nri ka eji wee tụọ onye gburu mmadụ na-arụsị aka ekpe ka eji wee gwọrọ mmadụ ọgwụ ka ife ọ na-eme na-aghasasị aka nri ka eji wee tụọ onye ji mmadụ n'ọrụ na-arụsị all these things ife na-eme amụghị m na ọfọ ọkawụzikwa ọfọ a ndị nna nna anyị ha yuzuru ka ọwụ ejepụta ofu isi agba ọbara na anụ chọọ nku anụ tụkwasị ene jebụrụ ọgwụ ha isi ka n'enyi dọkwasị ene edebe n'iwe onye ọwasị ụlọ oji ọfọ maka na ọ bụrụ na ọfọ kawa ife ọwụ elọtọfụ ụmụ nwa dibịa na-ekele mụ na ha ji ọfọ ahụ etiwusia na ha anọdatịnụ m chọrọ ịgwa gị owo onye si na ọtụrụ wụ na-alụsị wee wolu leta wee wetara leta ahụ eji wee tụrụ na-alụsị ewetara o wee wụ na ịmaghị ife ihe eme nke ahụ zikwo ngụ ka ọ gbasara mụọ so wee mee vidio wee nọrọ na vidio wee gosi pikshọ wee kpọọ ha afa wee kwuo na ya anwụ wee kwuo na famili ya anwụ wee kwuo na ya ekwukọ ịmaghịzikwa ife ihe eme ngụ uwe onye ọdụrụ if you don't know what you are going to do ọmụ ya agwaghị ife ihe eme ịghọtago ka alụsị jekene nga ka hapụ ka ọ na-adụ iwu ebidoghị ịrụ ọrụ ba ya elọtọf ụfọdụ ndị nwa dibịa anyị amụfe ha na-eme onwe ha ka ya esi wee pụta na kamera nọrọ ebe a na-ekwu na mmadụ ya onye nyerugwu pawa even gọvanọ even president constitution ba anyị enyeghị pawa ipronounce mmadụ n'ọya nwụ yes go on at those days anyị si na military rule wee pụta ebe onye isi obodo nwere right ịconvince mmadụ onye ahụ anwụọ. Now it is only a competent law court nwere power to take even keta some of the countries ebe human rights na-arụ ọrụ exchange when a sentence to life imprisonment. Ụfọdụ obodo ebe human rights na-arụ ọrụ exchange when a sentence to life imprisonment. Unu ka nọrụ ya onye nyere power to declare ọnwụ ebe mmadụ nọ. Who gave you that power? Ke constitution obodo nyere you that power? I want to know the constitution of obodo nyere you that power to declare ọnwụ ebe mmadụ nọ. I am asking you now. Kelu constitution obodo nyere you power to even try somebody? Are you a debt collector? Who gave you power to be collecting debt? Nigerian police is not even charged with the responsibility of collecting debt. Only court of competent jurisdiction n'obodo a nwere the power to collect debt. Onye nye power to collect debt. Who even gave you power to try somebody under any law in Nigeria here? Onye nye that power. Do you know what we call Kerifa na-akwe so stupid things. You scam someone his or her money, hard-earned money, and another person scam the money back. You went to LOC to report. You see, trial by ordeal. Do you know what trial by ordeal? Do you know if a trial by ordeal? Trial by ordeal is an act of trying someone for any crime before anything, either a god, either an object, either subjecting that person to the suffering of any kind or effort, just to squeeze out truth from Onyan. It is a crime, and not punishable by law.
Onye can do so because our government institutions are not functional. Because our people are not, I think it's high time. Minister of Justice by an organization or a body that is going to be enlightening our people on what their rights are in this country, or what the law says. If you come to Zambia, nwa 13 years mu iwu, nwa 13 years mu iwu. Imagine, nwa 13 years na Zambia mu iwu. Ka iwe maruzie. You see, even in Zambia and ụfọdụ African countries is ọjọọ ndị nọ na Angola. Nwa 13 years or nwa 14 years. Mu iwu o were iwu ahụ seti erugo trap die ojidere. Also na Nigeria ka an adult of 40 years amaghị iwu. A na-emeghị ife ahụ ịma na n'iwu ka ọwụ na-adala iwu a na-emeghị sịrị do her enlightened enough to know that na mmadụ na trample on your right. Yeah? By normal, this guy eji picture, I don't know who that guy is. So, Manasi no obodo oyibo. Get a lawyer here in Nigeria. Write a petition na Abuja. Spend money, spend the ego. Si je buru nwa dibia ahụ nọ n'Okija. Tugbuo ya n'ime na Abuja. Nyakpo arụsị a ka arụsị a bịa save oyi. Ka anyị wee malụ how powerful that arụsị do. Nyakpo arụsị a lot of ndị be anyị ebe ahụ have ignorant of the law of this country, law of this land. Have ignorant of the law of this land. And that is why they are giving all these guys opportunity to be misleading and deceiving our people. Their petition na Abuja bịa buru that guy gbaa ya akwụkwọ na court na ya atụ ya nga mụ gwalụ gbaa ya akwụkwọ na court with that particular video mfolo that particular video mfolo na circulate online gbaa ya akwụkwọ ọ ya eje nga oge ọ saabụcha alụpụta ka anyị wee marụzie mana gọọmenti be anyị kụkọsịrị aka kụkọ ọkpa a na-eme alụ kata egosi ozu mmadụ ebe ebuji ozu mmadụ je dọmpụọ na alụsị ebe ahụ ụmụchụarị even ndị health nọ na local gọọmenti ekwusigo ka ihe ala local gọọmenti ndị health are supposed to move in there. Yeah? Is that not health hazard? Is that not health hazard? Yeah? Okay, my mom, I beg them na teaching hospital si ado hate ibo na mortuary ha happy atiri ụtụtụ ka ama no yebiri doctor wee gwa na ha allow ka ndị mmadụ na ozu nọ na ward more than 3 hours. O ifo gwara na ha allow ka ndị mmadụ na ozu nọ na ward more than 3 hours. So kelu ka ndị mmadụ yesi wee biri with decaying ozu in a community. Government emechi ọnụ o ya emebe ndị ọcha ndị a n'obodo oyibo o ya emebe ndị ọcha ọ sị na abịa gwa anyị ife Alex mock trial. You see, enwe provision where you can squeeze these people to a tight corner. You can squeeze these people to a tight corner. Man no katọpụta na Facebook na pronounce ọnwụ n'ebe ịnọ and n'ebe family ụnọ. Which kind of honesty do so merciful, do so ruthless that no onye committed crime ogbuo ndị onwe ife ha mere? Which kind of a ruthless honesty ever? Ogbuo onye committed crime ogbuo ndị onwe ife ha mere? Why na onye eje gbuo onye ahụ committed crime hapụzie ndị aka ha dị ọcha? I am asking you. And you want to allow this nonsense to continue in Igbo. Even a woman, 95, if not 100% of people in general seek for justice. The only thing the difference is only na highway. Bank. Man, if I will take onye bank, iji wee plan that operation. Go take it while going to win or make a plan. Where are mother ego? Edge the year, Jenga. Are you not aware? Edge the year, Jenga. Unu ne malu no boda. A Jew of Mono on it before the bow.
maka na ịmọrọ nke na-eme mana ozi ụnụ ịdasi eme na alụ ya awụzi omenala nji wee kwu if we continue na this part biko ọ niile ebe a na-emetụ maka na like and love button na-ekiriki maka na like and love button na-emetụ maka na like and love button biko ọwụ na share about this video share this video let these people hear me. If we continue in this trajectory next 10 years or next 15 years or 20 years ịpụta na St. Mary's Junction ebe a ifu ebe amịrị anụ mmadụ n'ọkụ na-eri ihe ifu ebe amịrị anụ mmadụ alụ is gradually becoming omenala n'ala Igbo. Where are our elders? Kelee ebe elders nọ n'Okija nọ. Elders nọ n'Okija ụnụ anụ onye siri n'obu ọfọ Okija ewere ọfọ Okija were achụ injustice by what he said already. It is a proof that is mission died on arrival because he nwere idea na ego a wee ego ohi ka ị na-eji achọ and even the way say na alụ na ha achọ iwuzi omenala wo agbawuo mmadụ oge agbawuru ụtalụ nke ife ọzọ ekwuru onye mgbe ego ndị obuje wee nata kpatalụ eji wee gbawue now ndị ahụ obuje ego ha wee nata if at all because ife ji wee na-ekwu ife ahụ na enwezi ebe nwere an act of criminality instead I have committed that act ife ndị mmadụ ya adasi ekwu onye nwa ndị obuje ego ha wee je gbawuo ya kelu ndị obuje ego ha ife ahụ I am asking you kelu ndị obuje ego ife ahụ ọkwọ ndị ọcha ahụ ịnọ be ha na-eburu ego ha na-ezu ego ha ife imere onye ọzọ ka emerugwu stand nwuhe iwere egbe chọwa onye ya agbawu iwere egbe chọwa onye na-agbawu. That is why you were there against church. Thank you very much Dozie Emmanuel. Is that not why? Because Uno can preach against that action itself. They won't even identify with the solution of I give to Caesar what belongs to Caesar. So why here you put a pastor? Pastor no will only go wafelu. Nyaberu ebele. Pastor we jo ke business inu unu melu. Oju we wele ga wafelu. Iwe gwa n'igwuru onye ọcha wayo ojezie ka ọ dọpụtara ụlọ ego iyari emeghepụrụ ihe ọnụ gwa onye mana a real man of God olesi nọ ndị feki a olesi nọ ndị a na-eme inyezie ya ọrụ ojekwuzie chọbe nwa dibịa ya alụrụ ya ọrụ a olesi nọ ha ndị pastọs a na-ejekwa ọrụ mmụọ n'azụ ọrụ mmụọ na-ekwukwo aha ọrụ ikpere gị ekpere mee were nọ ijekwabe nwa dibịa jee rụọ ọrụ mmụọ ọsọsọ ha ndị ya entertain such kind of the only a real man of God. The moment ị gwara ya na ụnụ fụrụ ọgwụ ọ na ụnụ tụrụ akwụkwọ mmadụ bụrụ ego ọ dọrọ na agodo ya o preach megodo to you against that act of ịtụ akwụkwọ gwagodo ụnụ ohi ka ị na-ezu. No genuine or real man of God will entertain that complaint. So the only place ihe ebi eje ewu ijebe na nke ndị nwa dibịa na-arụ arụrụ ana na-arụ ọjọbọ mmadụ tụọ ụnụ ụdị alụsị ahụ ewee nwee video evidence of ebe eji picture debe ya edebe wee kọba ife niile ha na-akọ wee nwee leta edetalụ were ife niile a dee petition wuje ya Abuja nwa dibịa ha ya pụta in 2 years. I'm telling you, yes, I ya pụta in 2 years. You are encouraging people to go and be staying the same name na with justice. The hand of justice is all good. If na ị na-esi na alụsị ahụ gwọọ ọgwụ nye ndị mmadụ ka ha wee jekwute wayo the same alụsị ahụ iji agwọrọ ndị mmadụ ọgwụ ka ha jekwute wayo the same alụsị ahụ ka izi achọ ego ndị gwuru wayo. I'm telling you, it is high time government here teach some of this ndị dibịa nọ n'Okija because ife akarịrị n'Okija na Enugu Ezike ife adụ too much karịa n'Okija and Enugu Ezike. Echi na unu sịrị anyị nọ science and technology ka ndị ọcha ji anya isi n'ọhụ ụka and ebe emepelu churches. Eche nnọọ ife unu kwuru unu sịrị anyị nọ science and technology ka eji anya isi ka ndị ọcha ji anya isi mana unu nwa ji alụsị ozu mmadụ adọbalụ open places na alụsị ya egbu mmadụ nya ka unu ji anya isi ihe ewolu pawa ahụ alụsị ahụ nwere wee lụọ moto ha eyuzu fuel mee ka ọkụ
na-adụ uninterrupted na Okija Enugu Ezike mee ka Enugu Ezike nwee one of the biggest market enwelu in Africa mee ka Okija nwee one of the biggest market enwelu in Africa mee ka Okija and Enugu Ezike indigenes were the most prosperous na Igbo mee ka a ghara inwe out of ife ọjọọ and ife ọna ọkwọ ndị mmadụ ka azụ wusịrị na Okija nyaa kwa nwanne nyaa ana m ajụ gị ajụjụ all because of na ụmụ arụsị wuri ezigbo arụsị enwerere n'ala Igbo unu ebusisicha anya kechicha ha anya unu ebusisicha na ha were akwa black kechicha ha anya ka ha ghara ịrise in anger unu wee dizie bubatazie ndị foreign one a unu je bubata bacha arụsị bacha mmọnwụ bịara ndị a were gbadata ha n'Igbo bịa na-eme alụ communities and elders ife a na-eme na Okija cannot happen in Nnewi. I dare you ka ndị Nnewi chọpụta na iwu dibịa na ị na-akpa agha n'agha ka enyeru liftanship ka isi na Nnewi pụọ ndị elders nọ n'obodo enwere ike ịpụta speak against this act ọ na-eme under your watch more than 40 people ji ọfọ arụsị Okija kelee onye wụ the actual person ji ọfọ ahụ ana m ajụ gị ajụjụ emekwa na ojoro njọ na onye ji ọfọ were na-akpa alụ onye ji ọfọ were ọfọ ahụ o ji were na-akpa alụ na ọ wụrụ n'ọfọ ka ijile iwere akpa alụ elders nọ n'Okija mechie ọnụ nọrụ a na-eme alụ a before your very own eyes onye sịrị na oji ọfọ alụsị eji wee mara Okija. When you talk about arụsị Okija onye ọbụla nọ n'Okija amarụgo that you are talking about ọnọdụ ka Edo Nnewi onwe alụ a na-eme na Edo Nnewi taa whether na ma eso na part of it or not provided na Edo awụrụ na arụsị eji wee mara Nnewi provided na Edo awụrụ na unifying arụsị ama na ọnyanwụ arụsị when you trace it back to history ọnyanwụ arụsị na ọdụ ka protection and ife ndị Nnewi nwere before ụka wee bịa and ụka bịakwara ewepụkwa ahapụkwa for ndị decide kwara na ọkwa arụsị aka aka ya dị so either way you cannot separate Nnewi from Edo Nnewi. That is why Nnewi ji wee hapụrụ ha that large expanse of land ha na-emere ife ha na-eme ebe a ọha na-amaghị ife anyị alụ ebe a ọba yes and another side ya ha appreciate chana nke na ịkpa a plot of land aka ebe a you are talking about 70, 80, 150 million. It's not that na Nnewi amahụ ife anyị alụ ebe a anyị ma anya na be anyị but ha hapụrụ ha ebe a ka ha na-emere ife ha na-eme mana the moment ebidoro ịkpa alụ ebe ahụ Nnewi agbaghị na ha amụ anya. So what I don't understand is why elders and prominent people nọ n'Okija yesi wee nọ n'Okija before their very own eyes ụmụ okorobịa ụmụ ikiri okorobịa 30 something years 42 years 29 years ewolu a symbol so n'ife ji wee mara Okija wee worie na-eme alụ unu emechisi ọnụ kelu ka onye sịrị na oji ọfọ ịmakwa ife wọfọ kedu ife wọfọ n'ala Igbo onye ji ọfọ ọ na-eme ife ọjọọ onye ji ọfọ ọ na-ebu aka ọbara onye ji ọfọ ọ na-ezu ohi onye bu ọfọ ọ na-atụ ụga ime any of these things kwere izu kwere ọnwa ọfa anyị eti uru because na ejighị aka ife ọjọọ were ebu ọfọ. Ọfọ is the symbol of truth. Ọfọ is the symbol of equity and justice. Onwere onye aka elụla alụ na-ebu ọfọ iburu ọfọ ahụ fa etuwo onye ka nji wee jụụ ọfọ niile dị n'ala Igbo tata one n'ime ha ka wee ezigbo ọfọ. Ọfọ niile dị n'ala Igbo today one n'ime ha ka wee ezigbo ọfọ because ya afụ onye na-eme ife ọjọọ o buru ọfọ na-eti n'ala ya afụ onye na-eme alụ o doro anya na ọ na-eme alụ o buru ọfọ ahụ na-eti n'ala. Ịjụọ m for example asị ngụ nke a akụ na-alata ugo na-eme ọgụnụ ka ịkpọrọ ya for the mere fact that na o meghepụrụ ọnụ wee sị ụmụnne anyị ndị n'obodo oyibo unu enyezina this guy ọlụ na ọ na-eme ọgwa ndị mmadụ na onye sekwe ụgwọ na akaụntụ akọgụnụ akwụghị ụgwọ ọgwa ha na akaụntụ anwụọna. So gosi na ọ na-agwọrụ ndị na-eje egwu wayo ọgwụ ị na-agwọrụ ụmụazị ya gwuo ọgwụ ka ha wee jee gbuo anụdamanụ wayo. Yes, ị na-enye ha eji ana ha ya eji egwu mmadụ wayo
mana ego ị na-achụkwa ife ahụ ego egwuru na wayo. Kedu ebe ndị elders nọ n'Ọkịja nọ ewee were ofe ife so n'ife eji wee mara Ọkịja? Ịgwa ha mmadụ na iwu onye Ọkịja ife ọ ya ajụghị owo kedu maka ọlụsị Ọkịja? Yes, etu ya wee gwa ha mmadụ na iwu onye Nnewi ọ sịrị ka maka akwụkwọ Nnewi. Ịgwa mmadụ na iwu onye Ugbo ọ sịrị ka maka ata eze. Ise mmadụ na iwu onye Oraifite ọ sịrị nwanne Emeka Ọfọ. Etu a ka o si wee do. Yes, ịgwa ha mmadụ na iwu onye Ọkịja ọ sịrị ka maka alụsị Ọkịja. Because na akụkọ akọrọ maka alụsị ahụ mgbe ndị be anyị enwepụ so many means of seeking for justice like now na enwere court of law, nwee polisi, nwee igwe, nwee so many people ị nwere ike iwoji ikpe abịa kpee ihe. Mgbe ahụ alụsị wụ the only hope a common man nwere. So ewee kọọla ya akụkọ the story of that alụsị Ọkịja. Mgbe na-ajụ ndị mmadụ alụsị Ọkịja ahụ akọọla ya akụkọ onye ka alụsị Ọkịja ka nọ n'ọlụ tata. That is one of the reasons kpatara Ngige ji wee invade that shrine. Ngige invade that shrine kpụkọsịa ndị niile n'ebe a Abuja ha notere aka before ha wee bata. One ahụ ụnụ ha were aza aka ji ọfọ ogwugwu ahụ. Unu ya ejekwa Abuja, unu ya eje Abuja ọzọ, mana unu jee Abuja nke ahụ o nwere ike unu anya natazi egbo. Unu jee Abuja nke ahụ unu anya natazi egbo na unu anya akwụsị this nonsense unu na-eme. Ị nọ na Facebook ị na-etikiri ọnwụ na family mmadụ. So ị mahụ na an attempt or even conspiracy to commit ị mahụ na a crime called. Are you not aware? So ịnụba oke ekpere mmadụ ikpe maka conspiracy to buy somebody or na-ekpere mmadụ ikpe for attempted tying of somebody. You think you must actually buy somebody before you get nga? Is that what you are thinking? Is that what you are thinking? Unu na-eme alụ na ala Igbo and ala Igbo anyị demanded total cleansing from all these people who hold ala Igbo captive. Unu na-eme alụ ba ya. Unu na-eme alụ ba ya. Unu na-eme alụ ba ya. Imagine. Since dibia ji wee si n'aka jenene ndị dibia nọcha at their 70, 80, early 60, late 60 na aba 70. Ụfọdụ n'ime ha nwere ọlụ ihe ewelu wotalụfa ha esiti ewu down nye gị advice. O nwere ụfọdụ ọgwụ ya abịa ịgwọ n'aka ha esiti ewu down nye gị advice. Gwa ha na for your age na ha nwere ike ịgwọrọ ụdị ọgwụ a na ya calamity. They will advise you. Mana ụmụ okolobịa niile enwelu na-eme nke mụta ha ka esi awụgiri n'ala ọ gbawa n'afa nke fụchata ha ka o esi jee ofu obodo. O nwere ike o jee Bini jepụta ofu alụsị ndị Bini, ma o jee bute otu mystic ọgwụ na India, ma o jee Niger jepụta otu ọgwụ jee bụọ ofu ọgwụ buru ebunata ebe ahịa dobe wuri na-egwusisi ndị mmadụ. Ọ zara na nwa dibịa a na-amụzi dibịa ahụ dibịa hazi ama o sinsi dibịa eji wee mụwa dibịa mụwa n'ala Igbo. Oge gboo onye ahụ na-alụ dibịa nna ya lụrụ dibịa ahụ ọlụchakwa ya dibịa ahụ ejekwa mma ofu nwa ya. O sinsi eji wee mụwa dibịa mụwa ọhazi ama ka eji wee weruzie dibịa wee lụwa ọjọbọ na arụrụ ana n'ala Igbo. O sinsi eji wee zọwa eze azọ ahazi amụ eze amụ. O sinsi ahụ ka our traditional, that is where Matthias Ezeaku, Waja and the likes of them should start their fight from. Everything about our traditional institutions has been jeopardized by our people, not Ndocha. Yes, even Anu Ndocha Kosere in terms of women and Igbo, do very clear. And they did not stop our people entirely from idol worshiping. It is choice. It is by choice. You either choose to see good is into this side or to remain that side. They stop Alu Onugola go today. But events and time has shown that even in Ahume, but this particular one,
emebe anyị demanded our people to stand up and speak against it. Since eji wee bido zọba eze azọba, amaghịzị m obodo one ọwụ original of obodo ahụ na because onye eze adụghọ na agbụrụ ya afọmife onye ahụ ji ọfọ obodo eme a na-ebughị obi ebu ya, a sị na obi adụ mbụ ya aha ebughị obi ebu ya, ebu obi dụka obi na-adụ ịghọtana. Mana these days na ala Igbo a na-azụ obi azọ, a na-azụ eze azọ, enwe ozi usoro eji echi eze. Ọgụnụ nwa dibịa kịta a na-amụzi ọrụ dibịa amụ, ịfụta n'ebe mmadụ na-eji amụ ọrụ pastọ amụ, inwe kọl, inwere kọl, inweghị kọl ahụ ọ wayo ka ị na-egwu. Ọwụ na inweghị kọl, you must have a divine call to come and serve in that spiritual ever. You can't just wake up jee n'ụlọ ụka sị na na-amụ ọrụ pastọ, ya amụ ka esi asụ speaking in tongue, ya amụ ka esi ekpe ekpere. It's not possible. Aha amụ dibịa mụ, onye ọ na-amụrụ dibịa mụ amaghị nsọ, ọ maghị ife a na-ji etiwu mmadụ, ọ maghị ife ọ ya eme a na-etiwu mmadụ. Why can't Matthias and the ndị otu ha focus on that part to redeem an Igbo from this traditional bondage and eke our people all in the name of na-eme omenala? Ana m ajụ gị ajụjụ. I'm asking you, even na nna gị lụrụ dibịa ahụ nya ahụ guarantee na ya alụ dibịa? Yes, because na dibịa ahụ nwere ike jee nwa nke nwaanyị ọ ya nwa nke nwoke, o nwere ike jee nwa nke obere nwa ọ ya nwa nke nnukwu, ịghọtago. But another alụ a na-emekwa kịta ahụ na for the mere fact that na nna ya gburu dibịa, o jezie ojekwa mmụọ dibịa, ọrụ mmụọ mmadụ na-akụziri mmadụ akụziri, mmụọ ya emepeghị anya gwa ya ife ya alụ, ije ha mụọ ya mụọ ọpụgo from ife a na-ekwu. Onye ọnwụ na mụrụ dibịa mụ, ịmụọ dibịa mụọ, ịmụọ dibịa mụọ, ịghọ dibịa ọgwụ ka ị na-agwọ ije bute ọgwụ. Ife ahụ ị na-eme mmemme nwunye ndụde spirit ka mmemmekwa ife ahụ ị na-eme. Yes, onje ebinye eje mba ofu alụsị na bini buru ebunata ya ebe a, jụọ ife mmeji ehikwa alụsị ahụ, jụọ ife mmeji agbapụ alụsị ahụ pụọ. Alụwa bụ dibịa. Of course, onye nwere call can go for a Bible study. Going for a Bible study dị from even Negwa, you know it. I can go even for a Bible study. Romalo akwụkwọ nsọ. Yes, onye na-eje Bible study ka o wee mara iwu ọ ya ada edebe, ka o wee mara iwu Bible. Bible is more like a constitution. Onye je Bible study, Bible school, not ka onye jelu ka onye je law school. Yes, yes. Onye nwekwa dibịa must have a counsel. He must have a counselor. Yes, onye nwekwa somebody ya da agwa ya okwu ọ na-anụ. It is like that. It is like that. Let us call a spade a spade. Let us call a spade a spade. Ọ karịghị etu a. Ọ ha ncha niile na-eme alụ niile a na-eme n'ala Igbo anọrụ in the name of nature ọfọ. Ịmakwa ife ọfọ. Go and make research about ife ọfọ nọ n'ala Igbo. Ọfọ obi nwa ahụ aba na wrong hand. Eji ya eme onye a ji eme alụ, mana one thing is sure na emecha na ọfọ ahụ etiwo onye ahụ. Ọfọ ahụ must tiwolo onye ahụ. But these days ha na-amụcha agwa mgbe ejebe ohi, ha na-amacha dị ka esi akwapụ mmụọ ọfọ apụọ, ha na-emezi alụ ha na-eme, ha ekwudo ya ike na-arụ arụrụ na niile ha na-alụ, na-ekirikiri maka na like and love. Ọwụ na share bụ video, share this video ka mmadụ na share this video, because I really want this video to go. I want people to see this video. Kedu ife ndị Okija ya eji wee nọrọ a na-eme alụ bụ ụnụ obodo dịka Okija enwere ndị ukwu nwee ndị eji eje mba, ka unu ya esi wee nọrọ ewuru mbụ unu na-eme alụ, unu emechisi ọnụ a na-eme alụ before your watch. Unu anọrụ onye sịrị na owu a custodian of culture, ịma na culture anyị do deep rooted in the truth, equity and justice. Onye mewu n'ibe, onye mewu n'ibe. Yes, mmụọ emewu na nwa mmadụ ka nwa mmadụ ghara imewu nwa mmụọ. Ịnọrụzie nwa dibịa sịrị unu obu ọfọ nnukwu alụsị dị na Okija dị ka Okija shrine.
ogwugwu akpụ nwa dibịa sịrị ụlọ nya bụ ọfọ ogwugwu akpụ na-aka ji ọfọ ogwugwu wee nọlụ na Facebook before the whole world wee na-agwụ nọ na encourage ndị mmadụ ji egwuwe wayo ibu na ije gwuo wayo anapụghị ife ahụ igwu na wee gopịakwa ka achụ onye anapụrụ ya mini nne na encourage 419 na ị na encourage ekwuru nnọọ sinsi alụ ji wee wụrụ omenala sinsi a ka o ji eme afọ ebe a na-egbu mmadụ a na-akụ aka onwe ozi ife ọjọọ aha atụzi ndị Igbo ka ife ọjọọ wụ na-azụ ka a na-eme ya okwu a na-eme ya eme ọwụ secret between you and this person onye afụrụghị ebe imerie ekpuchie ya. These days there is nothing like secret dealings anymore. People are doing the worst things in public and they are moving around and going around as if it is a normal business. Yes, people are doing unimaginable and unthinkable things. Na public etu a public of Igbo mmadụ aha ezozi ya ezo onwe ozi ife a na-eze onwe ozi onye na-eze ka a nagara iti nwunye a na-akụrụ ya aka sef na-aja ya ike nji wee sịgo na kakịta in the next 20 years to come ịpụta na junction a na-akpọcha anụ mmadụ ndị ya eri ya na-eri ndị ya ada asetụfịa a na-ekwukwa mana ndị ya adọnọkwa na-erie na public ya adọnọ na-erie. Which way forward an Igbo akụ na-arata ugo kele ọfọ obodo iji ife onye nyere gị ọfọ ahụ iji. It is time to put this ọfọ unu jisha into question. It is time to put this ọfọ unu jisha into question. Yes, because I'm almost of iji ịmakwa ife we jiri mmadụ ọfọ n'ogu before you fight somebody dochọọ na ijiri onye ahụ ọfọ n'ogu. Kedu ife ọwụ na ijiri mmadụ ọfọ n'ogu ọ wụrụ na ife na-anọwo na onye a na-oppressing dochọọ na onweghị onye na-oppress. Ọ wụrụ na ife iji eje ka akụ ọfọ ahụ n'ala wu because na o nwere onye ị na-suspect ọ ị na-accuse n'ojigu dochọọ na onweghị onye iji ha ya. Ọ wụrụ n'ụgwọ ka iji alụsị ahụ ji ka iji ọfa ahụ eji ifio dochọọ na onwekwa onye iji ụgwọ na-ekwugo mmiri ngụnụ na aka gụ ga-adụrịrị ọcha obigu ga-adụrịrị ọcha. It is non-negotiable. He who goes before equity. Do you know what equity means? Do you know what equity means? Do you know what equity means? Equality is different from equity. Must go with clean hands. Akayo ya docha. Onwehebi tetoje. Onwehebi tetoje. Iweje. It is no more happening now. Ono nọrọ na-achụ ụka kiti. Mgbe jụ na ajụjụ countless time wee si unu hapụrụ ana je na-azụ ute. Mgbe jụọ question wee sị ịzọgide ute azọta ute ya abịa gbaa n'isi m. Yes, I will go class in Okija. Every native doctor claim they have the offer. Even Ekehiti also have the same offer. My question is, who is the right person that holds the offer of the Alusi Okija? You see, it is now very clear that ndị niile na-claim na ha onwere offer faji. Maka ijide offer according to an Igbo culture, ijide offer maalụ offer ha etiwuo a na-atụghụ a na-abụghị ike onwere offer faji. Akuna aratu ugo kwụsị this display of mockery, kwụsị this shameful display ị na-eme n'ihu akwụkwọ. You will land yourself into trouble. Jee mark ya vida mmelu today ma akwụkwọ video onye mgbagoro unu jee mark ya. Ụfọdụ eme na ụfọdụ ka ya eme. Ọkwa ịmara ala unu na-abịawo na Facebook one day ife imere na Facebook a wife anyị eji wee use against you. Ọkwa ifuru ozu mmadụ unu na-egosi ọkwa ifuru all this amụrụdụ n'ife ọ na-eme ndị polisi jide onye ohi ha ejecha onye ọ na-elesi jecha onye na-enyere ya aka o were akwado mmiri na-eje bank robbery a na-ejide ndị jere ohi ahụ jide ndị dị n'ihe ohi ahụ
jide ndị edere ha ji wee jee ohi a ha ncha niile katawu. Nne m ochie gwara na nna we wuo ohi na nna we wuo ohi. Nne m ochie kwurie na nna we wuo ohi. So I don't know ife ndị EFCC eji achụgharị ndị na-egwu wayo mana ha ya hapụ ndị na-agwọrọ ndị na-egwu wayo ọgwụ ha jeje egwu wayo. I don't know why. Because ebe ọhụrụ na-achọghị ịkwanyere onwe unu ugwu lụwa ọjọba ahụ ụnụ na-alụ ya na background na-alụrụ ihe onwe unu na-alụ ya na secret ahụ ewepụta ya n'ihu. Among ka EFCC eji achụgharị ndị na-egwu wayo why na unu fụrụ ndị na-apụta na Facebook openly abịa ekwu na ha na-agwọ ọgwụ ihe ejije gwu wayo. Kedu ife unu ji wee ka hapụ ndị onye ka ndị sego na iwu ada alụ ọrụ be anyị. The day the law in this country will become functional, the day every single individual living in this country will know their full rights and benefit, that day ka obodo anyị adụ mma. That day ka obodo anyị adụ mma. Ịpụtakwaziri asị nwa dibịa ịbịagwa ndị mmadụ onye anyị enye ọrụ ije dee ego a na-ekwe openly ife awụ ife a na-eme n'azụ. Ifu na ị na-akpa nkata mmadụ rụchata ife unu na-ekwu ajụ ọrụ na ya sago n'ụdị ife iche ofe ife kwuo. Mana today a na-emesie openly ọghọzi ife zoro ezo ọghọzi ife ọjọọ ife ọwụzi iwe ezigbo ife ọntị na-eme ihe maka ije gwu wayo ahụ ife ọfụ ọha ife ọjọọ ọntịrị na-egwuo ihe kịta ịkọwara na ego a n'idere na ego a ka iwe eme ife dị otu a na-enwe ife you will know the pains people na-aga through in such kind of things. But until then it is a normal thing. Onye debe nke ye sirie onye egbuolu sisi ibe ya ọkụ ndị ọcha mere nga ndị ọcha mere nga ndị ọcha mere nga. It is a payback time. It is a payback time. Mana ngụnwe ikwụsị na ụfọdụ ndị bụ ụnụ lụrụ nwuru ụlọ elu na compound ụnụ because na ha jere ndị ọcha onye kwe ukwu na ụlọ elu batara na compound ugwu today because na o nwere nwanne elu jerube ndị ọcha ruo be ndị ọcha wee break the bond of poverty nọ na family ụnụ elu bata bond moto bata bond ife niile ahụ eji emere ụnụ gaa n'ilo wee lu ụnụ wee biri bond onye kwe ukwu nọọsụ oge ọbụla na ndị ọcha meriri nka ndị ọcha meriri nka ndị ọcha meriri nka mana everyday ijuru na embassy ha na-achọkwa ha nakwa ana ịkachọ ha na-ejebefa. They have left you ịka na-achọ ha today na-ejebefa. Ifu na imeta ife nga iji chekwa nga beghị chụkwa na ya na ibu mgbe ndị ọcha ahụ nọ onye nnọkọta wolu na ya na Nigeria be nna gụọ iyi ịtụ maka okwuru alụ ife okwuru ụwa abomination. Ka anyị mere onwe anyị ebelo. I fear for an Igbo in the next 20 years. Adụrọkwa m perfect yo. Asịrị ngwụ na mụdụ perfect mana ife ngwara wụ na ife ọjọọ wụ na azụ ka a na-ekwu ya. This issue of apụta n'ihu a na-ekwu ife ọjọọ ife o doro anya nọ ife do capable of iti mmadụ na nga a na-ekwu ya iji je zuo ohi. Onye bụ ụnụ bịa na ya lụ ya ịchọ ndị egbe ejekwa oyi na-aba na onye ka ewu onye ji wee krọsụ ewu mafia onye ka ewu onweghị onye iwu na onye ohi ka ewu. Ị na-ajụ m onye ka ọwa m onye ohi ka ewu onweghị onye ewu. Ị na-achọ ka m gwa ihe ụfọdụ ji egbe ezu ngụnwa ji kọmputa ezu. Yes, so ọ bụrụ na ije zuo ihe mmadụ zugharịkwa ya the same way onye zuru ohi ahụ si wee ya sikwa etu ahụ na ya it is the rule of the game. Nke ahụ ego ije zute mmadụ na-agarụ gị etu ị na-esigharị ọnwụ na-achọsi ife ihe eme onye na-je ego ahụ si etughachi ife o ya eme iwe ghara efe na Nigeria the next minute. Ana m ajụ ha ajụjụ ya amame mmadụ mana aya emeghị ọwụ ego wee na-ajụ onye jere na arụsị je ekpesara arụsị biko na mmadụ na jem ụlọ o wee wụ na ụlọ anajeghị abụrụ ụlọ n'ụlọ igburu mmadụ wee posesi ya igburu onye nwe ụlọ ahụ rie ya ekpe maka na ọ mụtara nwa iwee gbuo nwanne gị iwee je gwọta ọgwụ iwee ji ndị mmadụ iwee je gbuo nwanne gị ka i wee rie nwanne gị ekpe iwee rizie ya ekpe wee bichizie n'ụlọ ahụ gụ na mmadụ wee kọba asịrị wonwe ọdịọda onye ahụ wee chọkwa ụzọ wee nagharụ ya ahụ nagharụ ụlọ ahụ ijewe na alụsị ka ịlachapụ ọsọ na alụsị. Kedu ka alụsị ya esi wee kpe ikpe? Alụsị ya eburugodo ụzọ bugodo ngụ nwa kwafuru ọbara wee biri n'ụlọ ahụ maka ịkwafuru ọbara wee biri n'ụlọ ahụ.
so onye ka nna gwa na alụsị dị n'ala Igbo ọ na alụsị nọ n'Ọkịja na alụsị Ọkịja Ogwu Agwụ Ọkịja a na-akpọ mamụhọrị na ọ dị actual Ogwu Agwụ Ọkịja ka eji alụ ọlụ a ka alụsị eji ebute from somewhere. Now ọ wụrụ na alụsị ahụ wo alụsị standard for justice, o nwere onye ọ ga-egbu. Complain niile a na-ewu taa enweghị onye ọ ga-egbu na anyị biri ya ọgwụ oburu ọgwụ anyị gbafelu ọgwụ ahụ n'anya mmadụ ọrụ ọjọọ ka ị na-alụ. Ife ị na-emegodo ụdụ condemnable before man. It is condemnable before men. It is a crime before men. Etu agwa ka anyị si wee kpee na mmụọ. Yes, because na ọgwụ ahụ erendana a lot of ụmụ nwoke ala Igbo useless and ma be ndị ọcha and mmụọ anyị afọ ewepụ anya. Yes, iwee bi mmadụ ọgwụ ahụ wee buru ya gbafelu iwee jebe na alụsị ka ije besala alụsị. Wanyị ma na ife ahụ ijere ikpesala alụsị na n'anya mmadụ na-ejigodi mmadụ ikpe tụọ ọrụ nga. Gọọmenti obodo ọbụla anywhere in the world jide ụfọdụ ya egbughị egbu, ụfọdụ ya atụghị nga mkpụrụ ọka, ụfọdụ ya atụghị nga ya anọdụ aka wepụta. So n'ihu ndị mmadụ ife ị na-emegodo ụdụ condemned ijebe na mmụọ ije seek justice. How are you going to get that justice? How are you going to get that justice when every hand around you physically is pointing against you? Ijezie na mmụọ ijenata justice. Akwụkwọ nsọ gwara anyị na etu esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Ọ na ịma akwụkwọ na-abịa na mmụọ n'ọkwa etu esi eme n'ụwa ka esi eme na mmụọ. Etu esi eme n'ụwa ka esi eme na mmụọ. So ụfọdụ ndị ụmụ okorobịa nọkata ịfụ nwa 25 years ọsịghị n'obu ọfọ onye biri ọfụ unu ji eme alụ. Ite niile ahụ unu dọbachalụ ọwụ ite ndị na-azụ afịa, ọwụ ite ndị na-arụ ọrụ, ọwụ ite ndị na-arụ na gọọmenti. Kedu ite ndị ọwụ? Ite ndị na-egwu wayo, ite ndị na-ezu ohi, ụfọdụ ite ndị na-egbu mmadụ. Kedu rijọ ebe unu nwelu unu siri ekpetara mmadụ ikpe nya? Kedu onye nyere unu pawa ide ekpere ikpe? Look, let me tell you, if unu na-eme na ana Ọkịja ahụ, all in the name of dibia. Ife ahụ unu na-eme n'Enugwu Ezike, all in the name of dibia. Asokwu na ụmụ dibia anọghị n'ebe ndị ọzọ niile, mana obodo na-abụ ka ọ na-eme akpọ ha ndị mmadụ atụwa ụjọ gbawa ọsọ. Ife unu na-eme ebe a do condemnable n'ụwa as long as etu esi wee condemn na mmụọ. Ị na-eduru ka agwa ọ dị condemned n'ụwa because mee m ife ọjọọ gọọmenti akpọrọ m tụọ m nga jekwachụwa nne m na nna m onwe ife ha mere, jekwachụwa ụmụnne m onwe ife ha mere, unless na onwelu ka aka ha si wee dụ n'ife ahụ mmerụ. Number one, then abịakwa n'anya ụwa onwere onye nyere ugwu pawa ịgba ụgwọ. Ọdụdụrụ polisi ịgba ụgwọ. Police will try to maintain peace. Ọnwụ na peace ahụ na ogozie maintain. They will tell you people to decide whether to go and settle in court. So ọnwụ na polisi enweghị the duty ijegba ụgwọ. Onye ka ewo, onye nyewu the power and the right ijegba ụgwọ under which constitution? I will another constitution I may use to different from this constitution I may use now. I'm asking you. Then a na-ekwuli na ụgwọ ahụ ị na-agba no crime ka ị na-commit. A na-agwa gị na by setting up a court that is outside the customary one, etc., that should take care of some traditional and some local some things. Oyiwo mere ife niile ọ dị isi. O nwere ụfọdụ like o nwere ụfọdụ ikpe ama that has something to do with the kindred ụmụnna. He should go to customary court. Court do charged with looking inward in some custom and tradition of people. He got to go. Like ikpe and obi, ikpe and a family na so. Of course, customary court supposedly take care of such kind of ikpe. Ese tiri ife niile ọdụ etu a.
There is no court anywhere charging. There is no law anywhere. Otherwise, trial by ordeal, which have a grave consequences. It is heavily punishable by law. Onye wewala wechala ogboya na video tinye na Facebook na wegara yala. Onye wewala wechala ogboya na Facebook tinye na Facebook. Ikobelu ndo n'elu. Igboya na Facebook tinye na Facebook ka ndị mmadụ na-enene madness na-exhibit ebe niile. A na-ekwu ha nche ọdụkọ na ama ife a na-ekwu. In 21st century like this ka ị na-showcase ozu ndị mmadụ na mgbụgbọ. In 21st century like this ka ị wepụta picture mmadụ na-edeclare ọnwụ n'ebe onye ahụ, na-edeclare ọnwụ na family n'ebe onye ahụ na-ebeghị ndu, onye ahụ na-ebeghị ndu. Share one of that video akwụna aratugo mere ikpeazụ a. Share one of this one na-eme si na onye ahụ afọ picture ebe a only dey cancel nyakpo mmụọ wezugo. Let me advise him on what to do. Ka eburufu ndị kpọ atụrụ ka o jee Abuja, olu Abuja ka ọfịfo mere onwe, olu Abuja jecha Abuja bata ọfịfo mere onwe. Ọnwụ na anyị esi Abuja wee bịa bukọrọ nonsense niile ahụ ọ dọbalụ mee as evidence, as exhibit. Ọmalụ etu aka ụfọdụ n'ime ha debela ahụ na ha na-agbatara ndị mmadụ ụgwọ, si nara ndị mmadụ ego rie ewee je chụgharịba ha. Ụfọdụ n'ime ha jere ịmacha fensi ebe a na-achụ ha nche ahụ aka ji ọfọ, aka ji ọfọ mana ị gbatara ụgwọ rie ya. Aka ji ọfọ ka iwuo ịgbata ụgwọ irie ya. Onye ịgbatala ụgwọ chụgharịbazie ngụnwa ọfọ ahụ iji esoghị wee chụgharịgo ịnọdụrụ ọfọ ahụ ike. Ọfọ ahụ bụ nya ịdụ excluded na justice ọfọ ahụ na-achụ. Arụsị ahụ ị na-efe, you are excluded from the hand of justice. Arụsị ahụ o nwere ife iji wee kpuchi arụsị ahụ anya ebe ị nọ. Kwụsịnụ wayo unu na-egwu ndị mmadụ, unu egwuzi na waya. Ị nọ n'obodo oyibo atụọ na arụsị ya anwụ ọntụrụ ijekọrịcha bata asụ ndị agha plant ebe ị nọ. Isi ndị na-etiri gị ife na mmanya ọ na-etiri ndị ya abịa gbanwu agbanwu ịnwụzie asịrị na arụsị gburu. Ịnwụzie asịrị na arụsị gburu. Kwụsịnụ wayo unu na-egwu ndị mmadụ, kwụsịnụ wayo unu na-egwu ndị mmadụ be anyị. There will come a time when an Igbo can no longer accommodate you people. There is always an expiring date for everything. Or ịchọghị ịjụ ajụ ihe ejeju maka during the time of eze nne ha, during the time of edi n'ọgụ ha, during the time of kelafa ya ha ka nkụ. Go and ask during their time. Then mgbe ya awụ onye ohi na-abịa beru onye ekpuchi ihu ekpuchi. In fact, those are those days onye ohi ya afụwụ na ba ebe na aṅụ mmanya gbanwụ kwadorie n'abalị na ọ na-abịa. They were feared. In fact, ha overpower police. They never knew that there will be a day something equal to them will come up and end their rule. Until that day came. Today, all of them were history. Those days, if you come off your corner, izo ina ango bottle bia na eno na ba for ya iwogasi ona. Obu no kata fugo ozugbo o se oke ni nwere ego. Ụfọdụ n'ime ha agwa kwadorie n'abalị na ọ na-abịa. O nwere nke anyị ma egburu somewhere around ka ngara ịkpa afọ ya. Ọbịa ohi o gosighị ihu gbaa n'ọnya. Echi niile ịfụrụ ya ka opu machine ya na-agafe ituo ya afa gaa ọkwa onye bịa zuo ohi n'abalị. They never knew that a day like during the time of Bakassi will come and end their ugly rule. They never knew. Today it has happened. Mana ndị mmadụ ahụ elenu lesson. Ọwụ na ndị mmadụ na-elenu lesson. Onye mere ife o merie n'oke. Maka imefe ha n'oke. Nya ị naghị eme ife n'ụwa na-eme na excess etu akwa ka ọ dị onye ị na-achọ okwu. E nwere onye ya achọkata okwu. Ị na-achọ ya okwu a ma ọ wụ ị na-ewu onye ahụ na-ewu onye ahụ na-ewu onye ahụ ka onye ahụ nọrọ within the limit. The moment ị nwogidere onye ahụ ruo ha na that elastic limit ọkwọ m explode ka ya explode and o explode isi ịda n'iketara ya ọ na ịghọtago.
You got to go. So now, what I am saying is, a time shall come na Igbo. Mgbe yawu oke n'ọsọ ngwere n'ọsọ. The day government will decide or an organization will decide to take up the activities of so many so-called Ndakajiofo. Mgbe ahụ ka ya interpret unu iwu niile unu na-ada na Nigeria. Ọdụ ukolokolo iwe mara na nobody is above the law. Onwere onye do above the law na Nigeria, because impunity unu ji eme ifu na-eme too much. That is an impunity. If it is not an impunity, such kind of videos you cannot bring it to Facebook. Why are you bringing it to Facebook? To tell us that no go work aka, that you have the right to declare no nyayado, you have the right to declare no nyayano. Then I will ask you, who gave you that power? Can only give you that power? Under which law are you operating on? Because under trial and ordeal, you are not allowed or authorized anywhere to set up any trial, whatever thing, anywhere aside the court of law. So, in a teaching mother, you to court to see about court to one mother, some boy out. You to her. He is one mother out, some boy out. And they to a court to see a baby in absentia. Only have your house ibe in absentia. Ụfọdụ n'ime unu wo candidate of prison, but a matter, if you don't withdraw and watch your steps from now, most of you potential candidate of prison. Alụsị ahụ ị na-ekpelu ya debutere unu na prison. Alụsị ahụ ị na-ekpelu ya bịa beel unu na ọwụ na grant ya beel. Alụsị ahụ ị na-ekpelu nwunye ya ewota surety ihe edebe before ewe grant ya beel. Unu continue in this trajectory unu na-aga, because unu na-ewozi ka onye unu na-ekpezi ikpe wayo. Ebukwu na nne na nna na-asọpọtụ nwa ha hapụwa akwụkwọ wahapụta n'ilo ebe ha na-ekwu ha gụọ tie na ọbụrụ ife ya apụta openly na-ekwu. It is clear ị na-asọpọtụ godo onye na-eme ogodo na onwere nwanne gị ọ enyi gị na-eme ị na-asọpọtụ ife ya apụta n'ilo. It is not honorable for you to come out and stand and say yes na-eme ife na-asọpọtụ onye anya mebe. It is not honorable to do that. You will rather give that person support on Azo. Support. That is the most honorable thing to do. You got to go. Man, no one happens to declare where mother is no all. No, they really good the money. They go to the which money? Is it your money? They go in your child. So there is no way I will see you where woman on a father. If not that non call bukono na wo so no na to mmadụ na arụsị apụta ebu abansi uje ye ịchọgodo ukpo ọrịa police ka ọ bịa sign undertaking onwe ebe ọkọ to any member of your family, he will go in for it. May arrest ka ọ bịa sign undertaking ọgodo na ịchọ iwoje Abuja ka oje ta afụ wuru police jee kpụrụ ka ọ bịa sign undertaking because o kwuru openly. Come fuzi always say na alụsị ahụ nwere ife eji ezije ka mmadụ nọ ya kpochigata alụsị ahụ back. Ọwụrụ na alụsị ahụ nwere ife ma ọ alụsị ahụ jezie mechisịa police station niile dobe anyị gbusisia ndị polisi niile n'ebe ahụ ka ọ ya wee nwee ife mere ka a ghara ịbịa kpụrụ ya. Ịghọtago? Kwụsịrị nonsense ya. Kwụsịrị nonsense ya. Enough is enough. Enough is enough. Enough is enough. Kelu ka alụsị ya esi je gbu mmadụ ebe onye ahụ eji ego. Onye ahụ ji ego. Onye alụsị ya egbu ngụ nwa kpọtụkwuru alụsị ahụ maka na ego ahụ a na-achọ onye nwe ego ahụ na-achọ ya. Yes. Onye nwe ego ahụ a na-achọ wuo onye alụsị ya eje n'ọrụ ọgụ. And onye alụsị ahụ ya egbu ngụ nwa.
maka ọngụ the first offender ego ahụ ego adịghị ọcha ego ahụ adịghị genuine. That money is not your money. That money is not your money. You want to go? That money is not your money. So why ihe ji wee jekwa alụsị ka alụsị jekwa alụ ụgwọ ego ahụ ego ọgwụ alụsị and ọbụlọkwụ sọsọ onye ka m ji wee wuo ọchịcha meseji alụsị mmiri enwere onye elu maka ịtụ mmadụ na alụsị m ji wee kwuo ụbọchị nwoke be anyị jelu n'ukwu osisi dị na nga ọkpala je na-eti mkpu m wee kwuo na alụsị na-egbukwa ụzọ na-abụ bikos aka ya adụ ọcha ịya adụ shọ na kraịm a iji wee bịa ịtụ mmadụ na alụsị na ị kọmiti bụ ya against anybody. Ọ wụrụgodo na ị kọmitiri against anybody na gụ na onye ahụ edokwa na onye ahụ gbaghalụ n'ezi obi provided na mmadụ ka na-eburu grudges against the same crime iji wee jewe na alụsị. Alụsị aka ekwe ọtọ ya egbu. Yes, alụsị na-anụ ọgụ for the oppressed. Alụsị a compromise bụ alụsị agbanwebeghị gbanye isi ebe ọzọ. Alụsị a ya egbu ngụnwa jee na alụsị ọnyawụ na alụsị egbuo onye je tụ ya mmadụ. Ịghọtago? Ịghọtago? So ọwụ na iwu ọchịcha this video, share this video ka nke a wuru ife mmụta nyere anyị. Ana Igbo ya emecha reject ba every single person na-eme abomination na ana Igbo. O nwere ebe anaghị eruo Tobechukwu John Ejinkoye ka esi malụ ama m ọfụma na onye ka m ji wee disregard ya. Ịghọtago? Ife ka m si wee na-ewe ndị ọ na-akọ ọ chọkwado onye dee ife ahụ ọ na-ede 20 times ebe a ma reply karịa ma mma reply ya blọkụ onye blọkụ. Ịghọtago? So ana Igbo ya emecha rise ya up chọwanụ ute ka na-epụnụ ya tụta mepisicha every single thing represent the culture a na-eji opadizie na-etwistie ọnụnọlụ ime anya is right ka ọ na-efu he okwu niile ndegbu okwuru ada ebughị obi ebugha a na-azọ eze azọ ma nke ekwuru in terms of ntụ dibịa si ama mmadụ. Dibịa na-ama mmadụ ama and ọ ya esi from somewhere mmadụ. Ama m a lot of ụmụ okorobịa mmata ata around yourself ma around me ma around you na-amụ dibịa. Ọmụwa dibịa mụchasịcha dibịa ọmahụ nsọ ama onwe ife ọma ọpụta oworie na-eme alụ oworie na-akpa aganaga oworie na-akpa alụ oworie na-akpa aganaga. Onye bi n'obi ji ọfọ ọ na-eme alụ. Nwa dibịa nwere ama ji ọfọ ọ na-eji ya eme alụ. Iwere eme alụ a na-eti wuo ahụ ekwu ya ekwu ka ọ wee wụrụ unu ne ya alụ ha anya hapụ ba anyị gbagolu si na ọ na-achụ ndị pastọ gọnụ ndị ụka nwanyị na nke walụ na-eme n'azụ n'obelu nke walụ na-eme n'azụ n'obelu ịnọ nwa dibịa sịrị na oji ọfọ nnukwu. So ọnwụ na iwe onye ọkịja n'ohia and ịma na ogwugwu akpụ na ọdụ ka edeiti nọ n'ọkịja. Ịghọtago? Eto ezemewu si wee nọ na Nnewi. Blessing Washington daalụ. O wee wụ na iwe onye ọzọ bụ n'iwe onye ọkịja na-eme omenala. Iwe onye ọkịja and ị na-eme omenala. Iwe onye ọkịja and iwe onye omenala. And ịma na for the fact that n'iwe onye omenala na alụsị ya ada akpọku na ikpere ekpere ewu ogwugwu akpụ ọkịja ogwu mmiri ọkịja ịya akpọkụcha ụmụ arụsị niile a iwee nọrọ asụ onye omenala ahụ wee fụ nwa dibịa sịrị ịhụ na onye awa aka ji ọfọ alụsị ahụ ya akpọku. O wee pụta na Facebook wee na-asọpọt igwu wayo wee sị na ọ na-eji agbachitere onye gburu mmadụ wayo egwugharịkwa wayo ego ahụ na ọ na-eji ịgbachitere onye ahụ ego. Is that still part of the justice system? Arụsị ahụ na fight. Why can't you speak up? Ụka ahụ ị na-anụ ka ha na ụka ahụ je alụ n'ụka ha
na ogwu akpụ. Ana m ajụ gị ajụjụ. Ogwu akpụ is still there for you. Edezemewu is still there for you to go and do your worship. Worship Edo. Na ọ na-eche worship Edo. Go there and worship Edo. Onwe onye jiru worship Edo. Jee worship Edo na-egwu ya. Onwere onye jiru. Chọọchị ya nọchigoro ụzọ. Mana ọnwụ ife njọ na ịnọ a na-emebisi Edo imechie ọnụ ma na-ese n'iwe onye omenala. A na-emebisi ife alụsị Okija ji wee dee ebube imechie ọnụ si na ndị ụka ka ị na-anụsọ ọgụ. Ịnọlụ those people know as the custodian of that alụsị nọlụ na-eme alụ na-eme mpụ. Ime is right. Ime is right. Chibeze, abụ m na program bụ mmecha program gbọọ. Ịnọlụ ndị ahụ custodian of that deity asị ngụnwa onye omenala ewu na-eme alụ imechie ọnụ si na ndị pastor akọ your leaders. They are not your spiritual fathers. You have no business to do with them. Esi na ọha nwa wụha ahụ ife na-enye nsogbu. Mgbe jụọ sịgụ ịzọtachi ute ọwụ n'isi m ka ya agba ka ọ na-ana. Ọkwa na-esi n'ụlọ dụrụ mma wee pụọ n'ama. Ife eji wee sịgụ na a ga-alụ ndụ baba ka onye ire rie ewu na if you fail to preserve your life, if you fail to take care of yourself, ị na-achụ ego. Ịchụta ego ahụ ewee zọbazie ndụ nke a na-ajọ njọ. So ịhapụ ana iche na-asụ ute zọtagodo ana kọnka godu dominate godu ịnụwazi ọga ya nụ ka ọ ya wụ ka na ibi nwụọ ọwụ ka na ichigatazie iwefu na ife niile kwasara anya agasasịchago. Agwa ntị mana ọnụ họ bọsa ya egburu isi ntị ese ka ụbọchị amaala anyị mma. Daalụ nụ.